M ntaga yiri white white akwa akwapụ gị cape ele fada cape ya na-ayọ oche eke gị idiot. Ama aga vacation city gị ije ese gị, ama aga na Holiday Inn gị ije ese gị, maka ọ nga ka ndị akwụna ibe gị na ekwensu. Hello, hello, alelu, hello, nna m, elewo ka ị ga-akparị m n'ọgba agha. Hello, hello, my father. Ngwa uru ole ịgbanyụkwuru ihe ọ mmiri na ịgbara ya menyere ya o ji mmiri emenye nwunye ka mpa ndị eluigwe ga-agbanyụ gị. Ike ndị amụma ka anyị na-achọ, ike ndị amụ, ike ndị Chief Imo. Daddy G. Oh. Spiritual battle coming through. Spiritual battle coming through. Father Nwaba and Daddy G.O. of I Wonder Ministries International. Anticipate. Spiritual battle.